ụmụnne m ndewonu. O nwere ife nsị ka m gwa ndị be anyị. Ndị Igbo na-asị na ngwere oke soro ngwere maa mmiri na ọma nke oke ọkọ ngwere. Ndị na-agwa ife bụ ụmụ itorobịa maka ụfọdụ ife na-adị afụ. Before ije na nke dibịa ije gwụọ ọgwụ. Iye gwụọ ọgwụ ọbụla ọsọ na-abụrụ ọgwụ bụ ọgwụ. Ọ bụgoro ma ọgwụ nchekwaba maọbụ ọgwụ awere maọbụ ibobo maọbụ udu akọ mmiri maọbụ demospe. Ihe efugodo ụzọ jụọ onwe gị ka onye mbụ, maka ụfọdụ amatara onye fa bụ ụdị ka ọ dịkwa n'ụka. Ị na-eje one ministry to another, one prayer point to another, mana ị maghị onye ịbụ. Ya bụ ife so ewesha m iwe nke ikpeazụ a. Ọ ịchọpụta onye ịbụ, mara onye ịbụ, ị nweghị ike ịghọta ụfọdụ ife. O nwere ndị n'akara akafa si ife ha niididere n'ụwa a bụ gịnị? Iwere ife ha nwere wee nyere mmadụ aka. O nwere ndị bụ n'akara akafa n'okwu ọnụ ka fa were ga-abụ mmadụ. O nwere ndị bụ n'akara akafa nọ mgbado ije na alụ ka ha ji wee bụrụ mmadụ. Ị chọba ebe ife na-achọ gị dị, ị chọba ka ị ga-esi wee bite ya n'ike. Ụmụnne m, ọ dịkwa egwu. Ọ dị egwu. Ọ bụrụ na ezinụlọ gị, ị bịa na ezinụlọ gị, ọ bụrụ na si ife n'ididere n'ime ezinụlọ gị bụ ime gịnị? Idozi ngwuru gị, ife adịrị gị na mma. Mana ka m gwa gị eziokwu, ndị dibias maọbụ ndị pastọs ama ngwa gị. So ofu obere ife nwere ike ime n'ezinụlọ gị, nwanne m ọsara ọkụ. Onye ka m na-ekwu, ọka mma na ejụtalụ ka onye ịbụ, ka ebe isi, ka ife ngwuru gị na-asọ, ka ife ha anaghị asọ. Ka m gwa gị eziokwu nke ịmalọ, nke ị gakwa na anụ n'ọnụ onye ọzọ. Ọ bụrụ mmadụ niile ka a na-aka ọgwụ n'arụ. Ị nụrụ ife m kwuru? Ọ bụrụ mmadụ niile ka a na-aka ya ọgwụ n'arụ, and ọ bụrụkwa mmadụ niile ka ọgwụ na-atụ, and ọ bụrụkwa mmadụ niile na-eje agwọ ọgwụ. Ị ga-amata ife ezinụlọ gị ngwuru gị na-asọ, mara ife ha anaghị asọ. O nwere ndị ya bụfa ka isi ọgwụ n'ahụ kwa gbabee n'ike, maọbụ fa je gwọta ka fa were ete n'ezinụlọ, nke dị n'ezinụlọ etigbuo efe. Ọ ka mma ka igwe nwaanyị nke bụ eziokwu. Aha ama afụta ka m bịa kọọ ka nkọrọ nọ nkọcha ime gị na ije jụọ ese. Ụfọdụ agbabego n'ike nwa maka ma ha marọ onye fa bụ, maọbụ ebe fa si, maọbụ ife ngwuru fe na-asọ, maọbụ nke fa anaghị asọ. Onye ka nsi oke soro ngwere maa mmiri ma ọ gba nke oke ọkọ ngwere. Ka ifie na-asa n'anya n'ụfọdụ ife anyị na-eme. Ka ifie na-asa n'anya ebe anyị na-azọ ya ọkpa. Ka ifie na-asa n'anya na alụ a na-atụnye anyị. Unu maka nsi ekwu na mfụta mee gịnị ekwu asa m nke m gbowa. Ụmụnne m, mara onye ịbụ, mara ebe isi, mara ife ngwuru gị na-asọ, ma nke fa anaghị asọ. Ọ bụrụ na ngwuru gị anaghị anabata ịgwọ ọgwụ, nwanne m agwọ n'ọgwụ ka ọ wee dịrị gị na mma n'ala ị bịara. Ekwusịkwa m ka ọ ha n'onu. Tụsara m ozi a, sonyere m n'ife na-eme na my YouTube page Maazi-UC and subscribe. Ụmụnne m, ndewonu.